kedu ihe m ga-enye gị ihe ọka ume ọma mma mma zuru arụ ume kedu ihe ga-emere Chineke odogwuna n'isi ime ọ bụ onye ga-akọ mmeso ọma Chineke abụ ọma ka ijiri bịa n'iru gị Chineke m abụ otuto ka ijiri bịa n'iru gị nwana ya eze soro m na-eto ya ọ dị mma imoni soro m tobe ya ọ dị mma ndị nke Chineke ayeyeyeye aga m akọ ihe Chukwu mere m n'ụwa ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile m kpọkuru gị ị na-aza m elere anya n'azụ n'ime mkpa m ka m kpọkuru gị ọkwa ịzara m o Chineke onye dịka gị o Chineke onye dịka gị aṅụlụ ndụ ma onye dịka gị o Chineke onye dịka gị ebulite ụzọ atụba onye dịka gị eze ndị eze onye dịka gị aṅụlụ ndụ onye dịka gị o Chineke onye dịka gị amama amasị amasị onye dịka gị o Chineke onye dịka gị rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu ọkaka kebi n'igwe na mmalite na ọgwụgwụ alfa na omega naanị gị ka anyị ga-efe anọkwana n'obi abụọ anọkwana n'iri uju kpebiere onwe gị taa bara onye ehihie ga-efe mụ na onwe m Jehova ka m ga-efe oke osisi na-enye ndụ ọbara nkịta okwu juru n'ọnụ ya ọgaranya ngada naanị ya ka m ga-efe ọkaka kebi n'igwe ọkaka kebi n'igwe malite mmalite n'ọgwụgwụ alfa na omega ọgaranya ngada naanị ya ka m ga-efe mụ na onwe m Jehova ka m ga-efe oke osisi oke osisi na-enye na-enye ndụ ọbara nkịta okwu juru n'ọnụ ya naanị ya ka m ga-efe ọkaka kebi n'igwe ọkaka me mmalite n'ọgwụgwụ alfa na omega naanị ya ka m ga-efe imama ya dị ebube imama Jizọs imama ya dị ebube otu o siri masị Chineke onye ọma otu o siri masị Jehova onye eze ịmama ya dị ebube ịmama ya dị draw me nearer Yes, today, 10th of December 2023. Yes, we are here at Shanahan Hall. It's happening again. Ejison group, Adadioramma, celebrating the Christmas with the widows. Yes, food train load, rice, and so many items. May God continue to bless you, Adadioramma. Igbo no more happening here live. Nation Positive is live. Only I must have the lady behind our gathering. We say, welcome to you, Mama. Mama, I not say no. The one, Ochiloso, no woman, Nelly Vamula, Nelly Vamula,
Alright, I went up to Batia with the children and the friends and the Nyaka and Abby Finance. Now, let me hand the mic over to my dear Papa, the Vice Chancellor of the Archdiocese. That is a very reverend father, my Chancellor himself. Thank you very much. My Chancellor himself. No, whatever. Because I'm not a moment in a opening prayer. And the best there was a nearby entertainment of songs. Now, Amen. That's wonderful name. Jesus, that's wonderful name. Jesus, that's wonderful name. Jesus, there is no other name I know. He's the Lord. Hallelujah. Three major mysteries we celebrate in the Christmas. The first mystery we celebrate in the Christmas was that a virgin gave birth. So every Christmas, impossibilities are made possible. That is what we are going to celebrate this Christmas. That every impossibility in your life shall be made possible.
ga-eji motivo ya wee make the impossibilities in our life to be possible. That is what we have come to celebrate today. And you can't na-ekwu na ebe ọ bụ na Chineke ji motivo ya wee mee a means of making impossibility possible. If ọ pụtara bụ na in the life of this servant of God, nothing shall be impossible in the mighty name of Jesus. Today, I command every impossibility in your life to become very possible. Mgbe mama na-esi Maria maka ozi nke ịmụta n'ime n'anyị Jesu Kristi, ọ gwara Maria si ya na nwanne gị nwaanyị Elizabeth adịghị ime, and na ọ nọ n'ọnwa isii kịta, na onye ahụ ndị mmadụ na-akpọ nwaanyị aka na a ga-anụ afa nwa ya. Nwachukwu, ndị kwuru okwu ọjọọ n'isi gị ga-ekwu okwu ọma n'isi gị. We are celebrating like Christmas. The second thing we celebrate every Christmas, but I'm back to the one I Jesus Christ. Abara na ndị esi to si ọwụwa anyanwụ wee bịa mụ ebe a mụrụ ya, ha nyere ya onyinye ọlaedo, onyinye frankincense na mmehie. Nwachukwu, ndị esi taa nwere onye ebe ha si, nwere onye ha bụ. Oge Christmas bụ mgbe Chineke ji aspiring the surprises in the life of his children. Celebrate when God surprises his people. Adadioramma Ukeji. Chineke abalite go ya. We will be amending man or destiny help us to people. Anyị na-asị ebe ọ bụla ọ ga-enyere anyị aka, ndị enyemaka agaghị akọ na ndụ ya. Ndị enyemaka agaghị akọ n'ezinụlọ ya. Ndị enyemaka agaghị akọ n'isi ụmụ ya. Ndị enyemaka agaghị akọ na biznes ya. Even angels shall always locate her. Ọ bụ bịa na mbata ya niile. Ya na di ya na ụmụ ya. Chineke na-echekwaba ha. That is the second mystery we celebrate in Christmas. When God surprises his people. Mgbe Chineke na-esi ebe ị na-atụ ha anya, wee bụrụ ogige bịakwutere. Amara m onye Chineke ga-surprise na Christmas ya. Mana ama m o mere Chineke ga-surprise na Christmas ya. But the third mystery anyị na-celebrate na Christmas bụ na Christmas bụ mgbe Chineke hapụrụ eluigwe wee bịa nọnyere anyị n'ụwa eji akpọ ya Emmanuel. God is with us. And I want to tell you that if God is with you, nobody can be against you. So I want to declare that this Christmas you shall experience the companionship of God. This Christmas you shall experience the friendship of God. This Christmas you shall experience the togetherness of God. I declare this Christmas to be a Christmas of Emmanuel for you. Everybody in there, Chineke ga-eso ije ya. Because goodness and mercy shall follow you. Of course, if you are going to have goodness and mercy, Nwachukwu enweghị n'aka njem ụkọchukwu wee gosie ihe niile a ga-eke ndị mmadụ ebe a tata. Wee na-etiri egwu ọ ghara ịgosi ihe nkịtị ka ọ bụrụ ihe ruru asọ. Ekwere na aha Chineke onye kere eluigwe na ndị tinyere gị iwu ka ị bụrụ ụzọ ọrụ ebube ga-esiri abịa n'ụmụ odibo Chineke. Ekwere na aha Jesu Kristi onye nwụrụ n'elu obe maka anyị. Tupu Jesu Kristi nwa n'elu obe na John chapter 19 verse 30, o tiri mkpụrụ okwu sị, "It is finished." Ka mkpu ahụ maka ọ daa n'ihe onyinye ahụ na-aga ndị mmadụ. Ọ bụ ihe a ga-ege ọ bụ ihe a ga-ahụ ahụ. Ka mkpu a Jesu tiri n'elu obe ka ọ daa n'elu ihe ndị a. Onye ọbụla riri ihe ndị a ka ya bụ mkpu ka ọ na-adara ndụ ya, ka ọ na-adara ezinụlọ ya. Ọ bụrụ na o nwere aka ji onye ahụ site na mkpu nke nwere Jesu Kristi tiri n'elu obe, onye ahụ ga-enwere onwe ya n'aka Jizọs. We say that Christmas is a time of Emmanuel. Ewere na aha mmụọ nsọ tiri ihe ndị a iwu ka ha bụrụ ọkụ nke a ga-esi na ya bụ nweta nwere onwe na mgbakọ akara aka. Jikwa na ụmụ gị ndị ga-eketa ihe nketa ndị anụma ka a sị na ya bụta ihe mmadụ ibe ọrụ nke gị. Ewere okwu ọnụ gị gọzie mmadụ niile bịara ebe a. Ọ kachasị okwu nke ahụ i kwuru na Isaiah chapter 54 verse 17. Igbo si, "No
weapon fashioned against us shall prosper, and any tongue that rises against us in judgment shall be condemned. They will move on to give Isaiah chapter 49 verse 15. We're going to be in the area. Every will see, even if the mother can forget a suckling child, I can never forget you, because I have carved you at the palm of my hands, and your rampart is always before me. Your destroyers are running away, and those who will build you up are coming. Anyone to go in, Dr. Mrs. Loretta, Adadioramma, Ukeji, he will be aware of what each of you will be up in this environment. And then I see everyone capable of the Goya. May she experience your favor all the days of her life. Everyone will go see a man in the area, and you will see it is I who created you, it is I who formed you. Even if you should walk in the midst of the river, you shall not be swallowed. Even if you should walk in the midst of the fire, you shall not be by any means hurt. Because I have called you by your name, and you are mine. Because you are precious in my eyes. In Isaiah chapter 43 verse 18, when you chill to give the area, and you will see, what you want to achieve by 2023, you will have to go to the where 2024, in our area, I can go for this, so in our God will point of contact for your destiny. He getting in there, he getting possible. He getting in there, he getting time. He getting in there, he getting no direction. To go back and walk in Genesis chapter 28 verse 15. God's the man in the area. Every will say, I shall follow you anywhere you go. I shall never depart from you. I shall bring you back to the land I promised you, until all my plans and purposes come to pass in your life. Because let's go in India. And we're going to go to the test of 23. Can she be Mama didn't get and you will see the Lord is my shelter, there is nothing I shall want. Fresh and green and pastures, where he gives me repose. Even if I should walk in the valley of the shadow of death, no evil I fear. Because you are there with your good and your side, and with this you give us comfort. You lead us in the path of righteousness for the sake of your name. You have anointed our head with oil, and our cup overflows. You have prepared the way in the mighty name of Jesus. Let that business receive your favor in the mighty name of Jesus. I prophesy fire upon this morning.
12. See that Jesus Christ is the light of the world. Anybody that follows him shall never walk in the dark, but shall have the light of life. We decree that no power of darkness shall come near this morning. Testimony unto this morning, and I decree that this morning shall serve the purpose of increasing the glory and the name of God, in the name of the Father and of the Son and of the Holy Spirit. Thank you, Jesus. Father, good afternoon. I'm Reverend Father Mekaro, and of my Holy Trinity Basilica here. Okay, we came Here we tell me about spiritual director Adadioramma. So all your lum sing Kambia Bele where God see me kone menubositata. Obi bum sangoli maka na Chineke ji ekwalụ nnukwu ngwa ọlụ n'etiti ụmụ Chukwu. Chineke agọzigie nyanwa kwetekwara na Chineke gọzilie. Chineke wee welezie nyanwa melụ ngọzi nye ndị ọzọ. Ọ bụ na ị na-agụ akwụkwọ nsọ ọfụma, ị kwesịrị ịma na o nwere mgbe Chineke gwara Abraham sị, I will bless you and I will make you a blessing to the nation. So na ọ gwara ife a Chineke gwara Abraham ka ọ gwara Adadioramma. Nyanwa ka ọ gwakwara die Chinyelugo. Wee na-asị ha na ọgọzigo ha adị na oge esikwazi n'aka ha gọzie mba ụwa niile. So na ife ọ bịalụ tata bụkwa ka Chineke si n'aka ya wee gọzie mba ụwa niile. Thank you. God bless you. My name is Igbo White, the managing director, Igbo White Entertainment. No, you got it. Listen, I said, no one now. I can listen. I drove on one door. Oh, my God, you got it. Oh, listen, I said, no one now. I can listen. I drove on one door. The place. Oh, I was the now. To be a man is not a day job. Only to be a woman that will not say yes. Come up with the big ideas from sing out for now. Or follow the people over here. Any of you. Now, more you go back to get best price in their back. So, all the other days, we don't take your mind. They'll take your mind of people. I'm back in Europe, that's in practice. I'm so glad I sent them on the land, rice. And I don't go back.
And what do we tell Adadioramma and her family? God bless you.
In fact, Adadioramma, we thank God for you. We thank God for His grace upon your life. My God, you're busy. I got testimony 28 level in power. With this motor, Oraukwu your yeah, I got to see any envelope. Can you say you can? Got to now get up, get the CWO. And the thing in the envelope, that bagi, it never come bagi, be able to see a kita. Makanopo ni mo open a business, next year anything is possible. And I don't want to ever be good. Ọ bụrụ na ị na-achị ọchị ebe a, elu Jizọs aka gị.
Adadioramma, ọ nwere afọ a akpọọ ya. Afọ a na-enye gị serious joy. Maka afọ a mere ife na-eme tata ji eme. Amara ma afọ a ọ James ka ọ John. Okay, amagoro m ya ọ
Chimalunzu. Ladies and gentlemen, this is some London of Robertson the man behind our coming together here. I'm talking of High Chief Ukeji, Ikwelle Chimalunzu, Ukpaka one lady number, follow the due process.
Ochimu gozielu m ndị nne Olisa Chukwu gozielu n'ụmụnne mụrụ Okike kere ụwa gozielu m nne mụrụ Mbịali n'olu gozielu ewu chinwe Ewu mee ewu Chukwu ewu chinwe Obodo ekwelugo na mụ na chi m si eje Obodo ebule egwu mụ na-adịkwa m mma ewu chinwe ụwa m Ụmụ obili Igbo na-etisi egwu ike Obodo ekwelugo Akụ nwa afọ nọ mụ na-ebeli njinwe Ugbu ọzọ nwanne m nọ n'ọgbọ ewu mehie Ụmụ obili Igbo na-etisi egwu ike Ndị eje abụ ọgụ ka anyị si eje na n'ugoyi Ewu mehie nna m ewu na-ewe Nchukwu gozielu m ndị nne Nchukwu gozielu m mama o Chukwue Okike kere ụwa gozielu m ndị nne Maka n'ibe nne na-alụ n'uwe like uwe O nwelu nne biko lọta nne gị maka na nne dị ụtọ Ewu mee ewu Chukwue Ibe nne na-alụ n'uwe like Isi waba nwa ọkwa nne ka a ga-akpụ Afọlụba nwa ọkwa nne ka a ga-akpụ Nwa bebe akwa ọkwa nne ka a ga-akpụ Agụ ụgbụba nwa ọkwa nne ka a ga-akpụ Nwa kuku ọkwa nne ka a ga-akpụ Nwa sabụ ụgba ọkwa nne ka a ga-akpụ Polisi bụrụ nwa ọkwa nne ka a ga-akpụ Nwa nwụrụ anwụ ọkwa nne ga-ebe akwa ewu chinwe Na kedu ifeọmị ga-emelụ nne mụrụ Na kedu ifeọmị ga-emelụ mama nne mwe Na kedu ifeọmị ga-emelele nne mụrụ Kwanụ m ifeọmị ga-emelụ mama ya Onye buru gị n'afọ ime ifela ka ọnwụ ide naanị Takwuwa afụfụ Nwa ga-etu esi amụ nwa Nchi m gosielu m nne m Olisa Chukwu gosielu m ndị nne Egwu m na-etila ala Egwu m okoko Ụnafọ na chima gọziwo Obodo ekwelugo ọ na-ekwelugo ngwa na-ekwenu chi ọ na-ekwenu chi nwe ọla
obodo ekwelugo ịgba ma ekwelugo nwa na-ekwenu chi ịgba na-ekwenu chi nwe ọkwa ndị nne ka anyị na-ekwu okwu ewu mmehie ehihie obodo ekwelugo ịgba ma ekwelugo ngwa na-ekwenu chi ịgba na-ekwenu chi nwe mbịala ka mụ na-akpọ gị nne m uwe nne m nke ka m na-ekwuo nne m uwe ife nne na-alụ n'uwelike ịmakwa n'ife nne na-alụ n'uwelike ndị nna ọkwụ n'ụka m na-ekwuo ndị nne akwa ndị nne na-emelụ m alụ alịlị ndị nne na-emelụ m alụ ewu ji ewu mee ewu ji m chukwu eyi ọnwelụ nne biko leta nne gị ọnwelụ nne biko leta mama ọnwelụ nne biko mete nne gị mma ọnwelụ nne biko kpọlụta nne gị ọnwelụ ife biko gosive nne gị maka n'ife nne na-alụ n'uwelike ọsọkwa ya nne gị bụla amụsụ ọsọkwa ya nne gị bụrụ na-agwụna ọsọkwa ya nne gị bụrụ onye oli ọsọkwa ya nne gị bụrụ ngwụlọ ehihie ọsọkwa ya nne gị bụla ajọ ibe ọ masịrị Chukwu o wee mee nye nne gị ọ masịrị Chukwu o wee mee nye nne mụrụ gị nne bụ nne ewu mee ewu ji m Chukwu kwanụ m ife m ga-emelụ nne mụrụ gị ọ nwelụ nne biko leta nne gị maka na nne dị ụtọ ewu mee ewu ji m wee Chukwu na ndị na-enwelọ nne na-ebe ewu ji m wee ụwa ewu mee ewu ji m ịma n'ife nne na-alụ n'uwelike na-anụgo alịlị ndị nne na-emelụ malụ ewu ji m alịlị ndị nne na-emelụ malụ ewu ji m onye fụlụ ndị nne feliri onye fụlụ ndị nne kụghalịba aka ewu ji m onye fụlụ ndị nne kutebeliri onye fụlụ ndị nne kụvalụba aka ewu ji m egwu m metila ala egwu m okoko na bụrachi ma gọziwo m uwe obodo ekwelugo ekwelugo ngwa na-ekwenu chi ịgba na-ekwenu chi mwe ọla bịala iyi ọgwụ egwu ka anyị ji eli oyi ewu mmehie ehihie obodo ekwelugo ekwelugo ngwa na-ekwenu chi ịgba na-ekwenu chi mwe ewu ụmụ obiligbo abịagokweni ọkwa egwu ka anyị ga-eje nteje abụ ọgụ ka anyị si eje n'ebe a na-akọla ebe ọ na-adị ịma na ebe a na-akọla ebe ọ na-adị na n'ugo ọkwa egwu ka anyị ga-eje ụmụ obiligbo na-etizi egwu ike ụmụ obiligbo nọ n'ọgbọ oyi ọgbọ ọgụ ndị nsọ egwu mabatago na afụgo obiligbo abịa egwu obiligbo dị mma obodo n'ọnụ kosiara n'elu n'olue n'igosiri ugwu ịgbama nkwenkwe obodo
obodo n'anya ka anyị na-eme n'ibe Chukwu kwuru na anyị na-eme uji mgbe ụwa mere ngwa amalise amalise lele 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 amalise amalise wanu amalise amalise lele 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 egwu m na-etila ala Chukwu egwu m ewu mehie na-abụ na chi na-agọziwo egwu m abata obodo ekwelugo nwa na-ekwenu chi ma na-ekwenu chi uwe na-abụ na chi na-agọziwo egwu m abata ọla bịala ije nenu kụziara ụmụ obili Igbo abịagogo na-abụ na chi na-agọziwo egwu m abata n'ọgbọ ewu mama m nne m nwe ewu chi m wee ụwa m Chukwu gozielu m nne mụrụ m nọ na-abụ apụta n'ụka nne esichasị ya chi nọ ya emela anyị ụka nne na-emetụ ụmụ ya mma n'ụka nne na kedu ivom ga-emelụ nne mụrụ na kedu ivom ga-emelụ mama gwanụ m ivom ga-emelụ nne mụrụ ọkwa nne gị buru gị n'afọ ime ozie gị nwa gị etu esi amụ nwa toluwe mgbe eji ya bụ ego luwe ibe eji ikolobi eme atụba gị anya ka ịbata ego zụva nne gị ọ bụla ibe ijeru ma ebe ije baa otu nzuzo emeketa akwagbuo gị ọ bụ ya bụ ụgwọ ị ga-akwụ mama onye kwuru gị n'afọ ime ibela ka ọnwa ite naanị takwuo afụfụ nwa ga-etu esi amụ nwa na kedu ivom ị ga-emelụ nne mụrụ gị ewu mee ewu chi onye kwuru gị n'afọ ime weta afụfụ nwa gị gwanụ m ivom ị ga-emelụ nne mụrụ nne gị buru gị n'afọ ime taa ahụhụ wee nwa gị ka esi amụ nwa ọ na-ere gị anya ka ịzụwa ya maka na onye zụsịa nwa zụrụ ya ọ bụ onye zụsịa nwa ya zụgbu enye nne gị tụba gị anya ka ịzụrụ ya ọ bụla ibe ijeru mebi ije baa otu nzuzo agbagbuo gị gaisi n'ụka mụ na-ajụ oyi ọ na-adị mma ewu mee ewu chi ewu mee ewu Chukwu ọ bụ ya bụ ụgwọ ị ga-akwụ mama onye kwuru gị n'afọ ime ibela ka ọnwa ite naanị lutekwa ọnwụ nwa kasị ewute ndị nne maka na ọnya buru ya ọnwa ite naanị takwuo ahụhụ nwa ga-etu esi amụ nwa ngwachi ehigodu ọ bụrụ gị bụsila afọ ime ohi wetakwuo ahụhụ nwa ga-etu esi amụ nwa ga-edozie ọ bụrụ ije baa otu nzuzo emeketa gbagbuo ya gwanụ m etu ọya adịdị gị ka ị wee malụ alịlị ndị nne na-afụ wee gbuwe nwava ewu mee ewu chi m Chukwu lọtelu m ndị nne ndị egburu nwa na-egwu Chukwu ewuo kasi ebe ọ dịlọkwa isi Chukwu gozielu m ndị nne
Olisa Chukwu gozielu m nne mụrụ m maka n'ife nne na-alụ n'ugwu elike ebele ndị nne na-enyelụ m aka ewuche egwu m na-etila ala Chukwu obodo ekwelugo ụnabụna chimagọziwo m egwu mbabata obodo ekwelugo ekwelugo ngwanekwenuchi ịgbamekwenuchi mwe ụnabụna chimagọziwo m egwu mbabata ọra bịala ijekwa egwu ka anyị ga-eje nwa obili bụ abịa ụnabụna chimagọziwo m egwu mbabata onye Chukwu chọrọ mmanụ ọchọghị ya mma maka na every disappointment is a blessing. N'ilu ka anyị na-aga n'alụgo okwu ụwa ga-amụ n'azụ ibe Chukwu kwuru ka anyị na-eme ọgbọ ọgụ ndị nsọ unu abụgo bili Igbo abịa egwu mabatago unu abụgo bili Igbo abịa ụmụ obili Igbo dị mma obodo ekwelugo nọ na abụgo bili Igbo abịa egwu obili Igbo kwenkwe obodo n'olu kosiara na abụgo bili Igbo abịa ụmụ obili Igbo dị mma na abụgo bili Igbo abịa obodo n'ọnụ kosiara na ụmụ obili Igbo abịa gokweyi obodo nkwenkwe onye nwere uche ji akpata ego na n'udo onye ji uche ya akpata ego maka na onye ji egbe ya agbata ego maka na onye ji mma ya egbute ego ịmakwa na onye ji anụ ya awata nkụ na onye ji ọgwụ ya alụta nri ịmakwa na onye ji mma ya amata ego egwu m na-etila ala kelu m Chukwu mmabata n'ọkụ na abụna chimagọziwo m egwu mmabata obodo ekwelugo ngwanekwenuchi ngwanekwenuchi mwe na abụna chimagọziwo m egwu mmabata n'ọkụ ụwa ma ebule ihe ifugo ụwa si adị ụmụ obili Igbo n'ije egwu ụmụ obili Igbo abịagokwa ọzọ nne m nneọma ọkwa gị na-edu m ka mmụọ mesi matụ n'ụjọ nwa m ntenụ nke ọma ma na-ekpele m ekpele ka m na ọka o nwere ifekwalụ ka ọkọ m ma ị nwere godi ije ya ọlụ m inwe mama na-etekwe nne go Chukwu biko gọzie ochie dike mama nna gọzie nne m ochie dike onye ebe kedu ka isi malụ na a na-eme ihe a onye otu nwoke na-eme maka mụrụ onye egwu yes how many years gị gụrụ ya o digiri apụ last year ịgba na aṅụrị gị n'ụbọchị taa Misima kuja na professor Ndukweke nene ọkọwajo dọlụ ikwu na ibe gbarapụ gị ka nna ọ bụ gịnị ka nge gị kene mama Chineke na onye ebe kedu ka isi wee so n'otu a ọ bụ ọmị anyị bụ onye wọdụ na Basilica adịghị over happy so afọ m bụ overjoyed may God bless her
blessing family, long life and progression in Jesus' name. Amen. Kedu ka ị ga-adị na Chukwu amọ mi chere aka mara onye bụ afọ gị onye ebe ekisi nọ n'otu a ụra nọ m n'afịa abịa jụọ m mkpa ife ka ndị si enwewela akwụkwọ onye m si m bịama na ada dị mma Adadioramma ọ na-eme ife ọma kpatazi anya bụ ife abụrụ obere ife ọ dị ife ntụbara anya ife mfụ karịa mgbe na ya Chukwu sị ka Chineke debie ndụ nye ogologo ndụ na iri ise etu o jere ụmụ nwaanyị na ndị na-enwere aka na ndị na-enwere onye na-enyefe ka Chineke zukwa etu aja tie gọzie enyi ndị enyi elu tinyekwa ịfụnanya n'etiti nna na di ya bụ iwe kachasị mma onye nwaji aka ekwunye m ife tata bụ isi nna abịa n'ugbo na ọnwa iri ya na keke ime anyị na-eme ebe ya Chineke ya gosi ito bụrụ ọgaranya na-emekwa ihe a na-eme ọ ga-adị unu mara aha Jizọs na alụmọ aha ka mụrụ onye bụ ka afọ gị usoro eketa ife ihe na-agwụkwa na-ada ebe na-agwụ ya daalụ anyị na-ekene unu ka mara ndị unu bụ headquarters. Okay, kedu ife na-agwa Adadioramma? Chineke ga na-agọzi amọ What's your name? Okay, take it on the tour. I Sonande widow. Huh? Okay, just friend, yeah. Okay. Canadian. Efun na gwada.
the difference, just they embarrass me, oh. I like it, oh. I like the way you they lead me, oh. Promotion everywhere, contract everywhere, plenty money everywhere, 'cause you they lead me every day. I say I like it, oh. I like the way you they lead me, oh. High Chief Ukeji, Ikwelle Chimalunzu, Igbo ndụ. Anyị na-ekele global starter. Anyị fụgo si ka kele ị ga-agwa anyị. Anyị febe na-amaka. Yes. Onye Chukwu chọrọ ka a na-eme. Yes. Adadioramma bụ ofu nwa karịa mmadụ iri. Otu a ka ọ dị. Ọ na-echeta ndị di ha nwụrụ anwụ. Wee bụrụ ihe Chukwu chọrọ ka a na-eme. Maka na Chukwu eji nwa ya aja egwu egwu. Etu a ka ọ dị n'aka Adadioramma. Awe na-asị ajide ka o ji achụghị ya na-atụnyere ndụ n'elu ndụ na-enyekwa ihe oji wee na-emekwa ahụ ọbụla ọ kwadoro ya o mekwa ihe ruru ahụ abalị 6 years otu esetụ a na-emere na-aga na-ejire ka ọ na-abụ ume na-achụpụrụ ya ndị amụjọ mmụọ na ndị ajọ mmadụ wepụrụ mmụọ ya juru ebe niile ka ọ ghara irutu ya Chukwu ya agọzi ndị bịara ebe a ma ndị nwa ya aja ihe dukwara ha mma ụmụ ha tolitenyezie ha nri ka ha bụzi ibe na-eke rice ka ọ bụzi ụmụ ha na-ebute ha rice ihe ahụ ekpere n'ebe ha m chọrọ agba ụfụfụ bụkwa enyemaka mmiri na aja na-eme bụ nwa anyị na-ekele gị ọ ga-adịrị gị mma. Pekem ya adada adada yo adada adamwa adada chenya samwa adada adada
Ada get them for everywhere. Ada no dey lack Ada get them for up and down. Baby na tomato, baby too fresh like morning wine. Possible. Why COVID again? COVID again? Obi Amakia. Yeah. I'm saying that of my day, based on my life. Yes. Because you're fulfilling purpose. Affecting life. Yes. Agent driver. Written at me, all over. Adawelele, iyo koko, everybody dey wait. Utakene no more. If any maka, better soup na money kill am o. Adamwa pekem ya, ada. I'm a Messi Apostle TV Africa in Ejison and Oraukwu. Everyone knows the mega and I'm about Basilica of the most rated Shanahan Hall. Adadioramma, Lady Doctor Adadioramma, Ejison, Oraukwu, over Christmas, over individuals, no one. Only over I fat, my only over Christmas. Or the one easy. Christmas every day I attend to Baba. I got wood up here, January 30. I'm going to Christmas one of the days and one time. I make a chicken number one year. She have lived an exemplary life. She's still living. She will continue to live. People to hear as a group. All as a family. All as a young. You know, I have more from Adadioramma. I don't know more from Mondo like you have more. Yes, she's a good woman. Ọzọ Igbo ndụ. Ọzọ ụmụ ogbenye ndụ. Achọrọ Ugochukwu ji chọọ anyị mma n'Ọraukwu. Ide mmiri Anambra steeti niile. Anyị kele Chineke. Aha makarịrị ahụ gara aga. Ahụ gara aga ma mma nke a makarị. Nke ahụ ọzọ ya makarị. Kwa ahụ megide 60 good years. Ọ na-eme na nnukwu. Ihe mere ebe abụkọ belife, ego eriri ebe abụkọ belife. Mana ị na-ayọ dịka anyị sị ka Chineke chekwa nwaanyị a dozie edurie dokwara anyị aha ọzọ 17 more years. Ada bọsụ na ọ ga-adịrị gị mma, ọ ga-adịrị di gị mma. Ụmụ gị ihe ị na-eme bụ ị na-akpọdo oge akụ na-enye igwe akpọdo n'ụwa. Ndị na-ebere ebe a tata unu bụrụ esi a unu ga-erite ndụ ego enyere unu ga-eje bido biznes. Anyị nwa bụ ndị na-arụ ọrụ anyị na-arụ anyị na-asị nwanne anyị nwoke bụ ezugo nne ya ọlapụ anyị si ka mgbe obi ezu ike na ọ na-erute anyị enyi nwoke ka ọ bụ anyị kere Chineke ka mkpụrụ obi ezu ike na ndụkwa anyị ga-emekwa akwụ n'ezi ọ nwụrụ anyị mana anyị ga-eji ọgụgụ Chukwu ikere ka anyị ga-ekere Chineke n'ihe niile ka mkpụrụ obi ezugo nne ya Uchenna oze Ukeji zikere ndụkwa anyị ga-ana chi ọgụ ebe ihe na-eme Christmas erugokwa ọ gaghị ete aka ọtụwa n'ibe anyị bụ ndị na-ego ihe nnụ ga-agba ga-ahụ ụlọ mgbe ọ bụla ị ga-anụ ego ma ọ Messi Apostle ka a hazie ya ma ọ bụla ịkpọ Messi Apostle